Ajụghị ajụ wee rie na-ebute ayaghị aya wee nwụọ. Asị gịnị na ekwughị ekwu mere okenye, anụghị anụ mee nwata. A ga na-ekwu maka na onye a gwara kwe, afọ ọzọ a ga-agwakwa ya. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu. Ụmụnne m ndị Igbo, bịa ka anyị kọọ n'ubi onye anyị bịara. Kọwara ụmụ gị about your ancestors. Teach them about your ancestors. I repeat, kọwara ha your family history and your family root. Maka na ọtụtụ ụmụaka anyị mụtara nowadays, onwekwa onye nwere ike ịma ihe ga-eme echi niile. Ọ bụrụ na achọọ gị na ngwuru dịka dike, dịka odegwu, kedu ọnọdụ ụmụ gị na ezinụlọ gị? Ka ndị mmụọ na-emebi ihe, it doesn't matters, mana ọ ga-erue ị ga-anụ ụda ya. Ọ bụrụ na anyị na ụlọ ebe a mụrụ gị nwa, kpọrọ ụmụaka gị, kọwara ha ka unu si wee bido, kọwara ha ndị bi na ngwuru unu, kpọọ ha afa ha by their names. Na Okeke John mụtara Okafọ, Okafọ wee mụta Ekwue, Ekwue wee mụta Obiajiri. Isi ụdị kọwara ha ntọala ezinụlọ unu. Ịkọwara ha ndị mụtarụ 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 wee rue n'oge nke ha nwa. Kọwara ha mgbaisi ezinụlọ. Gaa n'iru gwa ha na ezinụlọ unu anaghị agwọ ọgwụ. Ọ bụrụ na nna nna unu natara ike, kọwara ụmụ gị, maka na ndị be anyị sị na onye amaghị ebe mmiri nọ wee bido maba ya, ama mmekwe ebe ọ nọkọ ya na-arụ. Kpọgharịa ha na ụmụnna gị nwa, gwa ha n'ebe a ka unu si wee bido, nekwa ndị bụ ụmụnne gị, nekwa ndị bụ ụmụnna gị. Kpọrọ ha jee ikwu nne gị dịka nwaanyị, jee ebe nna gị, kpọrọ ụmụaka jee ebe nna gị. Ọ bụrụ na ụmụ gị ka nwere ive, gee ntị ọfụma, ha goro ihe dị ndụ wee jee ikwu nne ha, weta mkpụrụ ọjị ka e nwee ike ịgọrọ ha ọfọ be nna gị dịka nwaanyị. N'aka nke ịbụọ, dịka nwoke mụtara ụmụ, kpọrọkwa ụmụ gị chekwe ebe ikwu nne gị, maka na mgbe ọbụla unu batara ebe ahụ, a na-asị na nwa di abịago. Mmụọ na mmadụ na-agba aka ebe ka e nwee ike ịgọzi ụmụ gị n'ala ndị dị ndụ. N'aka nke ọzọ, kọwara ha na unu na onye na onye ama nnugharị. Ọ dịkwa mkpa rie nne, maka na gba nkịtị gba nkịtị kpata na ọkụkọ adịghị anyụ mamịrị. Maka na ọtụtụ ihe nwere ike ime na ọ bụrụ na achọọ gị afụrọ ihe a ga na-ekwu na onye kwesịrị ịkọwara anyị ihe anọzighị ndụ. Gwa ha omenala na ọdịnala eji wee mara ndị be unu, and kọwara ha omenala na ọdịnala Igbo. Kọwara ụmụ gị na aka aja aja na-ebute mmanụ ọnụ mmanụ mmanụ. Pray less and work hard to achieve your goal. Gwa ha hapụ aka n'ihe ọjọọ na mpụ na arụrụ ala, were eziokwu, were ịkwụwa aka ọtọ wee zụlite ụmụ gị. Ekwe na eme na ọfụ na unu ga-enwe aṅụrị ezinụlọ. Ndewo. Maka ndị be anyị sị tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụrụ na ọgụ ndị mmụọ. Nne m, ndị Igbo, mbọsị nta ka anyị chụọ na owere nchi. Igbo bụ Igbo. Ka emesịa.